zuola oke. Eziokwu bụ na uwe ezu oke. Ọ bụghị onye niile nọ n'okporo ụzọ ka ahụ dị mma zuo oke. Ọ bụghị mmadụ niile nwere ụgbọala nwere mmanụ eji akwọ ya. Ọ bụghị di na nwunye niile bi ka ndị lụrụ onwe ha. Ọtụtụ mgbe ihe anya na-ahụ anaghị abụcha ka o si dịrị. Ọ bụghị ọchị eze niile si n'ala ala obi apụta. Ọ bụghị onye niile jikere ọfụma rijuru afọ ego adịrị ya n'akpa.